Already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụbụ onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ miri emi, dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ more about dreams and what to do. Abịa m ebe a ka m kọwara gị na nlọ dị real. Nlọ bụ ihe na-emenụ when the spiritual you and the physical you detach a little bit. Nlọ bụ ihe na-enyere ohere, na-enyere mmụọ aka oge mmụọ ji wee wander in the wonder world, wee nwee ike nweta some informations of ihe na-eme in the realms above. Where was that the information? Where pass here to frontal brain. They can see the back brain when the frontal brain. The back brain is the spiritual antenna. The spiritual brain. While the frontal brain is the intellectual brain. But before we dive into it, every child of the temple, I check an annual festival arrive on September 15th. After I know child of the temple got participate 3 days there. Whether me know, in Nigeria, whether me I be mom, I be chat on WhatsApp, can go he was email. Cause us here, Bob, issue line, I'm on to ritual line, come August or Nagani, reach where you kiss with a bomb. Distance is never a barrier. We can join at any point. This to na temple chuaja go for kubio kunishindiri ne soila all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated to Akaisi met the last of the month. So on this way I again want and chikoti and their WhatsApp numbers only. We don't share testimonies on social media, nobody hide Macabia. But I'm mad that you wouldn't know where your abonnents or issue in my WhatsApp number then a screen. 0805783772. Now let's proceed. Then I want to teach you drum. Now this show why you be more about dream. When I check one I'm so no full so let's hear a review or two here. Game no. You look at the story of 1 year as a pharaoh. More on law here Jakime nobody. Bo Israel. No, na long low for if he sa. I hold you off ma. I hold him ma. Kanaga. But the wolf if he saw so tara. Or somebody have been goes. Joseph when you can lower at Pierre, say an half a son I beniru. Again when new again well you really. But an half a son called an again walk on for mine again walk on me. So, law, near the Aka, as a fellow, where prepare where were the 7 years of abundant food? Well, stock one Hagerina 7 years in Kogani. So, law, so now one of the arms of prophecy was almost here if you don't marry here. Only one well, on Georgia. Now, Frogozo. Now watch your back. Oge enwe ike ịgwa gị ọtụtụ ihe nwere ike ime n'iru iji wee prevent ya ga wee daa na ihe mgbu nke akwadoghị akwado. Ya bụ na nrọ dị real, mana o nwere ọtụtụ nrọ ya bụ ịlọ ihe pay attention na ya. Marakwa na enwere nrọ anyị na-akpọ nrọ ịba. Nrọ ịba wụ nrọ mụa na-akpọ concocted dreams. Nrọ enwere meaning. Nrọ bụ yeah, in one rest of mind, your spirit now wonder anyhow. And we didn't load it to another me. But now I'm check what about to real law. Now what put all this so real. Now when they came here again, we na allow deep sleep. Now when they came here again, we na I catch one small dose. Only go on just small snap. Maybe within 5, 10, 15, 20 minutes. Ego shigogi here. Or the so real. Upon a one and a way long, the
ma ebe ịfụrụ agwọ na nlọ na-achụgharị gị, agba na nkịtị. Ma ọ bụ na ị nọ nlọ ebe agbara gị egbe ma ọ gbaa gị ụta, agba na nkịtị. Ma ọ bụ na ị na-alụ nlọ ebe a bịa gbaa gị ụta ma ọ gbuo gị mma ma ọ mepụ ihe mmehie, ị nọrọ n'ihe ụjụ, agbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-alọta nlọ ebe nkịta na-achụ gị ọsọ and nkịta abịa ọ dọrọ friendly, agbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-arụ nlọ ebe ezuru gị ori na nlọ, agbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-alụ nlọ ebe a na-eme gị atak ma ọ bụ na-apụnara gị ihe n'ike, agbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-alụ lọta nlọ ebe ị nọ na mmiri, yes, ncha na-abaghị anya, ma ọ bụ na ị nọ na mmiri na-eri gị, agba na nkịtị. Ma ọ bụ na ị na-alọ nlọta onwe gị ebe ị nọ na thick forest and you are looking for way out, you can't even come out, don't keep quiet, ịgbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-alọ nlọta nlọ ebe ị nwere accident, agbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-alụ nlọta ebe ị nwụrụ, agbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-alụ nlọta ebe ofu onye ikwu gị ma ọ bụ onye ibe gị nwụrụ, agbakọ na nkịtị. Ma ọ bụ na ị na-alụ nlọta ebe nnukwute ihe ọdachi na-eme, agba na nkịtị. Ndị Igbo sị na ọ gbara nkịtị nwere ekwere ekwe. O nwere ihe kpatara eji wee gosi gị ihe ndị a, nwoke act ya fast so for you to do something. Yes, enwere reason eji gosi gị ya. So when ị nwetara ụdị ihe a, ụmụ nlọ ọjọọ a egosisi ya na nlọ, agba na nkịtị. Yes, na part 2 mma akọwara gị ihe ị ga-eme mgbe ị lọtara onwe gị, ifuru onwe gị n'ụdị ọnọdụ nlọ dị etu a. Mgbe ihe na-alụ ya na nlọ, ihe ọ pụtara bụ na the plan, everything has been set in the spiritual realm, waiting for the appointed time to manifest in the gross material world. Yes, na agba nke bụ mma agwazighị ihe ị nwere ike ime to avert it. Ka m kwụsị ebe a. WhatsApp number m bụ 08057837672 or 08138243871. Now let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwo ya. Ihe na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwuoke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ.